Otu jikọrọ ndị dibịa oyibo n'ala Naịjirịa alaka nke zon Ọka achịkọtago ogologo izuụka ha nke afọ 2023 bụ izuụka ndị ọrụ nlekọta ahụike nakwa ọgbakọ nnyocha scientific conference ịkụ ngaji n'eze nakwa inye award. Isiokwu mmemme nke afọ a bụ oge anyị nwere iji wee mee ihe etu kwesịrị ekwesị na ngalaba nlekọta ahụike. Gere ya bụ akụkọ n'uju. Agbape ya bụ mmemme kọmishọna na-ahụ maka ahụike Dokita Afamobidike onye anọchitere anya site n'aka Dọkịta Josephat Akabike gwara ndị na-enye ọrụ ahụike ọkachasị ndị dọkịta ka ha gbaa mbọ na-arụsi ọrụ ha ike. Ka ọ na-ekwu okwu onye steeti chairman nke NMA Dọkịta Jane Ezeọnụ onye anọchitere anya site n'aka Dọkịta Eric Anazodo tokwara NMA ndị nke ngalaba Ọka maka ya bụ ihe mmemme. N'okwu mmepe ya onye Ọka zone chairman Dọkịta Emmanuel Umenweke kwuru na ụbọchị ndị physicians nke afọ a bụ nke eji akpọ ndị ọrụ dọkịta ka ha gbaa mbọ nyere aka wee na-enye ọgwụgwọ pụrụ iche. N'okwu nke ha dịgasị iche iche Dọkịta Ifeọma Njelita Ọkammụta Chukwudị Ọkani nakwa Dọkịta Nkiru Ezeama wepụtagasịrị ọtụtụ ihe ndị ahụ na-eche aka mgba nyegara inye ezigbo ahụike. Ya bụ emume nke na-ewe otu izuụka bụ nke a nọrọ na ya ga-ahụ ndị arụ na-aya ma jekwa hụkwa ndị enweghị nne na nna. A nọkwara na ya bụ ihe mmemme gbakwa egwuregwu bọọlụ nke dị n'etiti ụmụ nwanyị ndị dọkịta ma nyekwa onyinye nkwanye ùgwù.